nwunye gọvanọ Anambra State ma bụrụ onye chọpụtara otu NGO akpọrọ Healthy Living with Nnonye Soludo bụ Odoziakụ Nnonye Soludo ekwupụtago na malitezi ugbu a gaba na gọọmenti steeti a ga-eguzobe ogige pụrụ iche maka ule nakwa ịgba ajụjụ ọnụ maka ndị ike dị n'obi bụ ndị a na-achọ ka ewebata ha n'ọlụ oyibo steeti a. Gere akụkọ a n'uju ka nwunye gọvanọ si wee kwu ya. Oriaku Soludo onye kwuru nke a n'Ọka dịka ọ na-agwa ndị ahụ nwere ọrịa anya iji wee cheta ụbọchị akpọrọ White Cane Safety Day nke afọ 2023 kọwara na ya bụ ihe mmemme abụgoro nke dị mkpa iji wee memila ihe mgbu ndị ahụ na-agabiga. Ka ọ na-akọwa mkpa ụbọchị ahụ dị, Oriaku Soludo kpọrọ oku ka e nwee mgbanwe echiche etu esi ahụta ndị ji ya bụ mkpara a na-akpọ White Cane wee na-eme njem. Ya bụ nwunye gọvanọ kpọkwara okwu ka enwee ihe mmepụta nke ga-edeba anya n'ebe ndị ike dị n'obi nọ ma kwukwa na gọọmenti steeti a ga-aga n'iru ị na-enye ndị ahụ ohere iji wee mee nke ọma. Na mbụ, onye managing director nke Anambra Signage and Advertisement Agency ANSA Maazị Tony Ujubonwu kwuru na site na ya bụ Healthy Living Initiative, nwunye aka na-achị steeti a akwalitere ebumnobi ndị mmadụ ọkachasị ndị ike dị n'obi iji wee sonye ma nweta ezi ahụike. O kwuru na ya bụ White Cane campaign nke ndị ANSA na-eme bụ iji mezu ụfọdụ ọrụ ndị nke dịịrị ha n'ebe ọhaneze nọ. Na mbụ ka nwunye gọvanọ bịara gbape ya bụ ihe ederede nke adọbara na Roma nke na-akwado mmemme nke ya bụ White Cane. Onye kọmishọna ahụ maka mgbasa ozi na steeti a, Sir Paul Nwosu, onye chairman nke Anambra State Disability Rights Commission, ọkaiwu Chuks Ezewuzie, bụkwa onye nyere onyinye ya bụ White Cane nke dị 25 n'aha gọọmenti steeti a, nakwa onye woman leader nke All Progressive Grand Alliance APGA, Oriaku Chinyere Onyekesi na ndị otu ya bụ ndị bịara ya bụ mmemme.